Igbo na-ekene m ụnụ. Onye na-afụ ilu ya kịta bụ Maazị Odogwu na Igbo. O nwere okwu Igbo na-ekwu okwu sị na akụ bụ ilo. Akụ bụ ilo. Mana okwu Igbo na-ekwukwe sị na ụmụnna nwezuo akụ, ilo na-asị ana. O nwere maka ife nji wee tụọ inu na abụọ ntụ kịta. Ọ bụ na abịa n'ala Igbo, o nwere ife Igbo na-eme n'oge gara aga iji wee nyere onwe fa aka. Ya bụ ife m na-ekwu bụ Igba Boi n'ala Igbo. Igba Boi n'ala Igbo. Ọ ife ndị Igbo na-eme fa ji enyere onwe fa aka. Kedu ka o si enyere Igbo aka? Ọ na-abụ enwe nnukwu mmadụ n'obodo, onye si na biznes ọbụla ọ na-eme wee kpata ego wee bụrụ nnukwu mmadụ. Ọ bịa ruo na befa, ọ bịa chọọ onye ọ ya akpọ Boi. Ọ kpọọ ya Boi, ọ bụ na 5 years bụ 2 years, ekwuo ya o kwekọrịta ya na nne na nna onye afọ. Nwata afọ wee jebe Boi n'aka ya. Ọ bụ na ọ gbasịa Boi, o ruo that time family agree na ọ ya agbasị Boi, udo ya ụlọ. Ka ife ọ ya eme, o ya egosi ya ka o si eme ya bụ biznes mee ya o ji kpata ego. O gosisia ya, onye ya shop nke ma ọ bụ na afịa n'idi shop, onyezie ya ego o ya eji wee zụba. Ọ dịkwa possible o je kwụọrọ ya ụgwọ ụlọ ebe ọ ya ebi wee bido nke ya. Onye afọ wee bido kunitebe na-ekunite, o kunite ruo na ọ ya akpọkwa onye ọzọ, ọ nakwa ụlọ chọkwa onye ọzọ ọ ya akpọkwa. Ọ kpọrọ onye afọ gbakwara ya Boi. O rukwa oge ahụ ekwu na ọ ya esetụlụ ya, ọ setụrụkwa onye ahụ. Ife ma ife na-eme obodo a na-eto, obodo a na-enwe ndị nnukwu mmadụ. Apụtazie asị na obodo a nwere ego. Ọ bụrụ ihe emere site n'ịgba Boi. Mana ka ife mezie ụbọchị tata, atụfuzie ife ọbụla dị n'ịgba Boi, atụfuo ya tumi n'ahịa ebe tere aka. Abịazie ụmụazị topụta fa na-eme yahoo, na-achọ ndị ha ya egwu wayo, na-achọ ndị ha ya ewekọrọ ego dị na akaụntụ fa. Ụfọdụ bụrụ kidnappers baa na-ahọzi Iraq na Iran. Mana ọ bụrụ na a na-agba Boi, onye gosi akwụkwọ oje gbaa Boi, onye nna nna ya na-enwekwa ego akwụkwọ edupịa Boi oje gbaa Boi. Eche m na n'ala Igbo ka anyị dị mma karịa ka ọ dị kịta. So ọ bụrụ na isi m kwuo mma sị ka ewechie atakwa ịgba Boi ọzọkwa. Ọ dị mma nwata Igbo ọbụla ị na-aga Boi, very very important. Okwu uche m ka m kwuo, biko were ya mee okwu. Ijezie tụnezie ya, ịtụle ya epekọ gbakọ wepụ, ịma na ife na-ekwu eziokwu. Ekenekwa nga ọzọ, afọ m bụ Odogwu na Igbo na N.T.I TV ka ị nọ na-esonyere anyị maka nnukwu ihe mmụta gbasara ala Igbo. Ga-emesịa.